Ndị be anyị ndewonu. Abụ m Amalinze JJ Azị. Ana m ewetara unu ihe gbasara Carol nke afọ 2018 nke ndị ụka Igbo fada mere na Christ Our Hope Catholic Church, Litonia, Georgia. Ọ gịnị bụ Carol? Carol bụ ukwe ndị ụka na-ekwe maka iji wee cheta ọmụmụ onye nwe anyị bụ Jesu Kristi, ya bụ emume ekeresimesi. Ụmụ Igbo ga-adụ ntị ọbịbịa nke onye nwe anyị ekwela ọkwa dị oke mkpa maka nga amalụ. May everything that we do this day be to the glory of your own heavenly name. In Jesus' name. Amen. Come and be with us. Amen. Onye hụrụ maka Carol nke afọ a bụ Maazị Ben Anyadike. Maazị Ben Anyadike bụ onye na-eti egwu, ọ na-eti egwu ụka. O wepụtago ọtụtụ egwu ụka dị iche iche. Ugbu a, egwu izizi ha ga-ewetara anyị bụ Ṅụrịba Goribe. Ngwa biko ndị be anyị geenụ ntị ka unu nụrụ ọmarịcha egwu a ha na-eweta. Ṅụrịba Goribe ndị be anyị, egwu a dị egwu. Ọkwa unu hụrụ ndị ukwe ọmarịcha ụmụ Achalogo nwaanyị ndị Igbo, ihe ukwu uwe ha ti ha ncha dị egwu, na-egbuke na-amụke olu ha na-atọ ihe dị egwu. Hey, ụmụ nwaanyị Igbo ekelekwa m unu. Ekwu ọzọ ha ga-ewetara anyị bụ Emmanuel. Emmanuel bụ egwu nke Ben Anyadike dere. O tiri ya na egwu nke ọ kpọrọ Victory. Biko nụrụ na Emmanuel bụ onye nwe anyị Jesu Kristi. Biko were na obi aṅụrị.